Igbo ndị ọma njem ọnụ, ekele m unu. Ụmụ ndị mbụ na ndị egede, ekene m unu. Ekene m mmụọ eke, mmụọ orie, mmụọ afọ, mmụọ nkwọ oru, nkwọ Igbo, ekene m unu. Ekene m chi anyị niile dị iche iche, mmụọ anyị niile dị iche iche. Asị m nke onye na-eme dị mma ya gaziere ya, nke onye chikwara ya zere o. Ngwa onye ji eko bụ ngwu dị mma, asị m ya agbajikwanarị ya. Asịkwa m iro na asị na-egwu onunu na ndụ anyị ka ọfọ na ogwu nwere mkpochi. Ekene m unu ụmụnne m ndị ọ ga-adịrị mma. Aha m bụ Ezenwaanyị Ogechi Ọpụrụ Iche. Na nke tata ụmụnne m, ejikwa m nkụzi ọzọ wee bịa. Na nke tata nkụzi m ji bịa, o nwere ka o si wee gbakwunye na nke m kụziburu na mbụ, ihe gbasara abụmọnụ. Agwara m unu ihe abụmọnụ na-eme ndị mmadụ, ihe ọ na-eme na ndụ mmadụ. Mana nke tata, ihe m bịara ịkụziri unu bụ ka mmadụ ga-esi wee nwerekwa onwe ya n'ike nke abụmọnụ. Adị ama ama, nwanne m nwoke, nwanne m nwaanyị na-ene m anya, ọ bụrụ na ị nere onwe gị wee gee ntị na nkụzi m nke gara aga, wee ghọta na ụfọdụ ihe m kwuru ebe ahụ na ị na-agabiga ya na ndụ gị dịka nsogbu, o wee bụrụkwa na mebi na ebe ị nọ bụ ebe tere aka, ma ọ bụ na ị nweghị ka ị ga-esi wee chọọ ihu a na be nna gị eje chụọ aja n'ihi ebe ị nọ. O nwere ihe ngwa bụ unu na mbụ, asị m na iwu abụrụ na ọ dịbeghị emechara gị ihe niile. Ọ ndị ị ga na-eji aka gị wee na-emekwara onwe gị, ọ bụgodo iri na dịbe na-emere gị ihe, ị ga-enwekwa nke ị ga-emere onwe gị dịka mmadụ ịbụ, maka na ịbụrọ mmụọ. Ihe ịbụ bụ mmadụ, enwu ha anwụ, ịdị ndụ. A na-emegodiri gị ihe, ị ga-enwe nke ị ga na-emekwara onwe gị dịka mmadụ dị ndụ. Ya mere ụmụnne m, n'ụbọchị nke tata, dịka m si wee kwuo na m na-etinye ọnụ na nkụzi nkụziburu na mbụ, na nke tata aka m jikwa nkụzi ahụ wee bịa ihe gbasara abụmọnụ. Mana tata bụ ka a ga-esi wee mebie ike nke abụmọnụ. Akọwatara m unu ka abụmọnụ, ụdị dị iche iche abụmọnụ si abịa. Enwe nke na-esi n'aka nne ma ọ bụ nna, ma ọ bụ nke iji aka gị wetara onwe gị, ma ọ bụkwanụ mmadụ ndị onye kpọrọ gị asị bụrụ gị ọnụ. M wee na-agwa gị nwanne m nwoke na nwanne m nwaanyị na-ene m anya, ọ bụrụ na ị furu onwe gị dịka onye nọ na abụmọnụ n'ime ego enu ma na ọnọdụ adịrị gị dịka isi wee chọọ, ihe ị ga-eme bụ, ọ bụrụ na ị mara gị chi gị, ọ dị mkpa na ndụ mmadụ ịmara chi gị, ikpokwuo chi gị, si ya biko ya bịa nyere gị aka na ị chọrọ ịtọ onwe gị na-agbụ nke abụmọnụ. Akụziri m unu ka esi agọ mmụọ na mgbe izizi dịka nwoke dịka nwaanyị. Unu jee unu egee ya, mụta ya. Ama na ụfọdụ n'ime anyị na-amụtakwa ihe gbasara ịgọ mmụọ. Ọ bụrụ na gị wabụ nwoke nwaanyị chọrọ iwepụ onwe gị na-agbụ nke abụmọnụ nke ji gị n'ụdị ọbụla, ihe ị ga-eme bụ ije weta nzu, weta edo, iji ya wee gwa mmụọ gị okwu. I wee weta ọjị wee kpọọ aja ana be nna gị, aja ana be nne gị. I wee kpọọ ana ebe ahụ ị nọ, n'obodo ahụ ị nọ, i wee kpọọ aja ana ya. Ịkpọsịa ya, i wee yọọ ya biko na ị na-ayọ ka mmụọ ana tọọ gị na-agbụ ọbụla bụ agbụ mmụọ, agbụ ọbụla bụ agbụ mmadụ, agbụ iji aka gị wetara onwe gị, na ị na-ayọ ka mmụọ ana jikọọ aka ọnụ, n'ihi na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụ, ana niile bụ ofu. N'ebe onye bi ka ọ na-awachi, agbata obi onye bụ nwanne ya. N'ibirigo n'obodo a, mana ike nke abụmọnụ ji gị na onwekwanụ ka ị ga-esi wee jee wee chọba ka ị ga-esi wee mee ya n'obodo, n'ihi ka o si wee dị n'ebe ị nọ, na ị na-ayọ ana ya biko ya bịa gee gị ntị. Ana ngwurube nna gị, ala ngwurube nne gị, ha bịa nyere gị aka ike nke abụmọnụ ka o si na ndụ gị pụọ. I wee kpokwuo mmaba ụzọ, si ya biko mmaba ụzọ na nyanwa na-eme ka mmadụ gafee n'ebe ọbụla mmadụ na-aga, na iji ọjị a wee na-akpọkwu ya, na ya biko tinye aka mee ka aja ana be nna gị, aja ana be nne gị gafete n'obodo a, maka na ebe onye nọ ka chi ya nọ.
tọọ gị na agbụ ahụ ji gị. Agbụ a mere na ị naghị eje eje, ị naghị ana ana, na ị na-arịọ ya biko ka o kwenye, ka mmụọ be nna gị na mmụọ be nne gị chọrọ gị bịa n'obodo a tọọ gị na agbụ a, ka nwere onwe bụrụ nke gị. Imesịa ya iwe ọjị ahụ, gị nwa nwa nwoke ya eme ya ekpe ekpere anụnwa. Ana m akpọ ya ikpe ekpere maka na ọnya bụ ihe unu ga-aghọta. Nkwuo ya ịgọ ọfọ, ụfọdụ aya ha aghọta. Nkwuo ya ịgọ mmụọ, ụfọdụ aya ha aghọta. Mana ka ntị ya n'asụsụ unu ga-aghọta. Ọ bụrụ na gị nwa bụ onye na-agọ mmụọ na ịbụ nwoke, were ose ọjị 9 ya 9 tinye n'ọnụ gị, taa ya, kpọlite mmụọ. Ị bụrụ nwaanyị, taa ose ọjị 7. Mana ị ga-ebu ụzọ were ofu ose ọjị wee fichaa arụ gị niile, na ị na-efichapụ ọrụ akwụ mmụọ na ọrụ akwụ mmadụ. Ị bịa wee nye ya n'isi gị. Esitekwana n'aka nne gị, ihe a bụ aka nne m dị ona, esitekwana saịdị a wee nyewe n'isi. Ichi isite ebe a wee na-atọhapụ ya from azụ gị. Otu a ka ị ga-esi wee mee. Imesịa iti ya n'aka ekpe gị, ya left hand, wee were ya wee tụfuo, depending ebe ị ya atinye. Atinyekwana ebe ndị mmadụ ya azụ ya ụkwụ. Ọ bụrụ na imesịa ya, i werezi ọjị awa, ị gaba n'ụzọ ebe ahụ, ebe nwere T-junction, ụzọ gbara ịtọ, ụzọ gbara ịnọ, maọbụ ụzọ awara awara nke bụ express. Ebe ọ bụla ị ma na ị ga-enweta ohere ịwụsa ọjị a, iji ebe ahụ ịwụsa ọjị a, wee were nylon wee kporo aja from mgbaba ụzọ ahụ wee bataba. Ịbata na be gị, were aja a kee ya ụzọ 4, maka na nsị gị gaba ụbọchị ọbụla o nwere ike fịa gị arụ. Mana ọ bụ na ọ ga-ekwe gị ime ụbọchị ọbụla iji ọjị akpa ekpere wụọ ọjị, ije kpota aja, ọ dị mma. Ọ bụkwa na ihe eme nwoke, kpota aja ebe o buru ibu, ike ya ụzọ 4, kpota ofu, wunye na mmiri iji awụ arụ, gbanye ya mmiri ọkụ, ka ọ hapụ inye gị reaction na arụ dị ya ma maka na ụzọ mmụọ na mmadụ na-azụ ụkwụ. Ị hapụ ya o juo oyi, gbanye ya mmiri ya ebu ibu, ka ọ ya bụ ọjụọ oyi ya, ha etinyekwu ya mmiri ọzọ. Ọjụọ oyi, ihe ewetakwa akwa tinye n'ime mmiri ahụ iji awụ arụ, otu ofu mkpụrụ ose ọjị wunye ya n'ime ya. Ọ bụrụ na ikpesie ekpere niile a, wee buru mmiri aja ije wụọ arụ, wee na-asị ana ya biko bịa sachapụ gị abụmọnụ ọbụla nwoke maọbụ nwaanyị, maọbụ nke iji aka gị wee wetara onwe gị, maọbụ nke nọ be nna. Ị na-ekwu okwu ihe ị na-afụ na ndụ gị, were mmiri a na-awụ n'arụ gị, ji ya na-awụ arụ. Etinyekwa na ncha wee ji ya wụọ arụ, maka na ncha ọ bụla iyi etinye, anyị amaghị ka ncha ya dị. Ọ bụrụ na ị were ya wee wụba arụ, wụsịa arụ, akwa a ka ị ga-eji wee na-efichazi arụ gị. Ifichacha arụ, were akwa ṅee n'isi gị. Ị nwere ike jee n'ụzọ wee tiwa akwa, ma ọ bụrụ na ịwụcha arụ, efichakwana arụ gị eficha. Ọ bụkwa na ebe ahụ ị nọ wee wụọ arụ, na enwere ebe mmiri si apụ, ị ga-anọ ebe a wee pịawa ya bụ akwa, were mmiri a wee kwọchapụ ya. Ọ dị mma, maka na ihe iji ya wee wechapụ bụ ihe ọjọọ, ihe na-adịrọ mma. Imesie anya, ị ga-emere m ekpere anụnwa ụbọchị bụrụ ụbọchị 4. Ihe eme ekpere a sọ nsọ mmadụ na-asọ. Ị bụrụ nwoke, agakwuna nwunye gị. Ị bụrụ nwaanyị, agakwuna di gị, ka ị nwee ike ịdị ọcha nke ime mmụọ. Ị ga-afụ na ikpesie ekpere a niile dịka nsi wee kwuo ya, mkpụrụ ụbọchị one na ihe dị iche ya dị na ndụ gị. O ruo na mkpụrụ ụbọchị nke ise, iminye ihe kandụl ka ị ga-amịnye white. Iweta akị bekee, were nzu tee ya n'arụ ya niile. Itesia ya nzu n'arụ ya niile, ijide ya n'aka, werekwa ose ọjị taa. Ihe rizin ị ga-eji wee na-ata ose ọjị abụ ka ọ kpọlite ike nke mmụọ gị nọ n'ime gị. I were ose ọjị a wee taa, wee minye ọkwụ ahụ na-acha ihe bụ kandụl white. Iminye ya, weta ose ọjị anụ wee tinye n'ọnụ gị, wee taa, wee kpọọ mmụọ gị na ya so, wee were ya bụ aka oyibo wee jide n'aka, wee kpọba Chukwu, si ya biko na onye nwa bụ Chukwu kere aka oyibo, na onweghị onye maka mmiri si wee baa ya n'ime, na Chukwu na ọ chọọ ka aka mmadụ metụ ya, ka o ji wee wego ya elu. Ya mere na onye nwa bụ Chukwu kere gị, o kweghị ka ị nwụchuo ọnwụ, ya ka o ji wee hapụ gị ndụ dị ndụ. Ya mere dịka ị dị ndụ wee nọruo ahụ na ịnọ, na ihe ọbụla bụ ihe ọma gị, nke mmụọ ji, nke mmadụ ji, nke ike abụmọnụ na-ara gị, na ị na-akpọku Chukwu na ndị ana na chi gị na mmụọ nọ gị n'ime, ha bịa nyere gị aka wechi ya ihe ahụ azụ. Ihe a ka ị ga na-ekpe. Ikpesie anya, i were aka oyibo a metụchaa n'ụkwụ gị, wee were ya sitekwa na your left hand side wee gakwa n'azụ isi gị, si na ị na-atọpụ onwe gị na-agbụ nke ntụrụ ugo. Agbụ ọbụla ekere gị na ntụrụ ugo, ọ bụrụ agbụ nke ọbụmọnụ,
n'ihi na atọhapụ onwe gị n'ime ya, na-agba ya ihe ejide gị na ịtụrụ ugo, maka na ugo chara acha dị echu echu. Ọ bụ na imesia ya, ị bịazie wee were ntu ihe dịka 3 inches nail ọ 6 inches nail na anya ahụ aka oyibo nwe, dupuo anya ahụ ọfụma, dupuo ya kwụọkwa n'aka oyibo akwụwa. Idupuo i were mmiri ahụ wee na-asa iru gị, i were mmiri a na-asa iru gị, ị na-ekwu okwu. Ị ga na-ekwu okwu na ị na-asachapụ abụmọnụ mmụọ, abụmọnụ mmadụ. Ka ị na-eme nke a, ị ga-afụ na ị ga-afụ ife na ndụ gị. Ihe emere m nke a kịta bụ nke ịmụ iri ọna mkpụrụ ụbọchị 3 ka ihe eme ya. Imesia ya, jee nyere onye ịka mma aka. Onye ịka mma bụ mebi ndị na-ayọ ayọ, maọbụ ndị kpuru isi, maọbụ ndị kwụrụ ngwọrọ. Ọnya bụ ndị nwere ike inyenwu ihe, bụkwa ndị ga-anata gị ya n'afọ ojuju. Isi one a wee mee ya, ị ga-afụ ife na ndụ gị. Nwanne nwoke, nwanne nwaanyị na-ene m anya, ị ga-afụrịrị ife na ndụ gị. Ọ bụkwanụ na ị chọrọ ka ị nweta ncha ị ga-eju wee wụọ ọnya bụ arụ, ịkpọtụrụ anyị ga-enye gị Curse Breaker soap. Iji ya wee wụọ arụ, wee wepụ ụchụ mmụọ, wepụ ụchụ mmadụ. Anyị kwadoro ya site n'ike nke ndị mbụ na ndị egede, site n'ike nke ndị ichie, site n'ike nke agụ, site n'ike nke mmụọ anyị. Ọ bụrụ na iji ya wụsị arụ, ị ga-afụrịrị ihe dị iche n'ime ndụ gị. Ọ bụkwanụ na ị ga-asa nwunye one ahụ, saa anya, ha ya arụ ọrụ, ọ ga-arụrụ gị ọrụ dịka nsogbu ekwuo. Ya mere ụmụnne m, ọ gwa nke ọha m n'ọnụ, ekene m na ụmụnne m ndị sonyere m n'ụbọchị taa na uhuruchi a. Asịkwa m na ihe ọma ga-emere unu. Dịka unu na-ege m ntị, Chukwu ga-enyere unu aka, gọzie unu site na ihe aka unu, site na ihe ọbụla unu na-eme. Ọ ga-adịrị unu na mma. Ana m ekene unu ebe ọ pụrụ iche, unu nwa bụ ụmụnne m ndị na-esonyere m, wee na-asịkwa ọ bụ na nkụzi m amasịrị unu, unu ga-esonyere anyị n'akara Facebook peji anyị maọbụ na YouTube anyị. Ọ masịkwa unu na unu ga na-amata oge ọbụla anyị nwere nkụzi ọfụrụ, unu na-asọskraịbụ ọrụ anyị. Ekene m unu ụmụnne m. Cheta na aha m ka bụ Eze Nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Asịkwa m na abụ m dibịa nwaanyị, na-eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Asị m unu ihe ọma ga-emere unu niile n'ebe ọ pụrụ iche. Ihe ọma pụrụ iche mebere unu na Eke, n'Oye, na Afọ, na Nkwọ. Ekene m ụmụnne m niile, ndị niile matagoro chi ha o. Asị m na ọ ga-agaziri unu. Chi unu agaghị agbawa unu aka. Chi unu agaghị ekwe ka ihe karịrị unu bịakwute unu. Nke a bụ ekpere m n'isi unu. M wee sị ya mara unu mma o. Ise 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 ise.